n'uche m onye kpata ego ya rie ya otu o si wee si ya, onye nwere ego ya mee ka o si wee si ya. N'ihi gịnị? Ụwa bụ ofu mbịa, mmadụ aya ha bụ ogbenye bụrụ amụsụ. Ndewonu ndị ọma Igbo, ndị ọma na-ege anyị ntị, nnọọnụ na mkparịta ụka anyị ụbọchị nke taa. Kedu ihe mkparịta ụka anyị a na-akọwa? Na-ajụ, o kwesịrị ekwesị esi ozu esi na mọshụarị buru ozu lọta ka elie? O kwesịrị ekwesị ka e buru ozu ahụ, ya ndị a na-ede ebu ozu n'isi were na-agba egwu? Kedu ihe a na-akpọ ha? Apams ọkwa ya n'olu ndị bekee. O kwesịrị ekwesị ka ha buru ya bụ ozu were ya na-eme show? O kwesịrị ekwesị ka e buru ya na-agba oringo, ka e buru ozu n'isi na-eti okwe? O kwesịrị ekwesị? Nna anyị gobute ụzọ dịka nwa afọ Igbo, dịka onye nna, dịka onye nwa afọ Igbo, onye nna echiri echichi, ihe gbasara asụsụ na omenala Igbo na-amasị. Ihe a nwere ike ọ kwesịrị ekwesị ka a na-eme ya n'ala Igbo? Ihe ọ bụ omenala Igbo ya anyị bụ ozu n'isi were na-egwuri egwu? Ndewo, okwu dị ya n'azụ. Igbo mụ Kanụ, ekele m unu na mkparịta ụka nke tata. Ya dịka ogokwu dị ya n'azụ kwuru oge ọ na-ebido, ọ sị na onye kpata ego ya rie ka o siri chọọ. Mụnwa kwadokwara, maka na enweghị onye akpara ego. Onye chọrọ iji nke ya eti epele ewere etinye n'ihi na ọ ya watara ahụhụ were kpata ya. Mana ebe m ga-etinye ọnụ na ajụjụ ọ jụrụ m, na ihe ọ bụ omenala Igbo ka ọ bụ ọlọrọ ọhụrụ. N'ịsa ya ka o siri dị, ihe a ibu ozu agba oringo, ihe m na-akpọ ya awụ iji ozu eti jonjoloko maọbụ iti ozu jonjoloko. N'ala Igbo jonjoloko abụghị ezigbo ihe. Dịka mmadụ mba ugbu a, afọ nka maka kpukpuo, onye ọbụla kpara m aka were m tie jonjoloko, aga m amapụ ya mmiri ose n'anya. Aga m anọ n'ebe ahụ ọ tụrụli elu ma nka ma kpukpu mapụ ya mmiri ose n'anya, maka na ihe a awụghị omenala Igbo, o ziri ezi. Mana dịka nsikwu, aka dị onye mma ya iwe n'isi ya. Ọ bụrụ na ị so na ndị na-eji nne maọbụ nna ha eti jonjoloko, ị na-ele vidio a ya ewutele gị, asịghị gị na ọ dịghị mma. Ịma mkparịta ụka anyị uche onye adịghị ya njọ, asịghị gị na ọ dịghị mma. Ọrụkwa na ị nwere olileanya na ị ga-eme ihe nne gị maọbụ nna gị echi, asịghị m ga-emena. Mana ana m ekwu n'uche nke m, ka m kwuo uche m, ma gị mee nke gị. O zighị ezi. Ka m bido na mbụ, mgbe gboo, oge Igbo na-ebu ozu, oge a na-ebu nwaada na-anaghị eje ụka. Ọtụtụ ndị ada kara ezigbo nka na-anaghị eje ụka. Ụfọdụ ndị ma omenala Igbo ga-aghọta ihe m na-ekwu. Mgbe gboo a na-ebu ozu ebu, enwere otu nwaada ga-esi ka nka wụrụ ada n'ezinụlọ. Anaghị eli ya ebe di ya, a na-eli ebe nna ya. Oge ahụ Igbo na-ebu ozu ebu, a na-ebu ya n'isi, anaghị eji ụgbọala were ebu ya, a na-ebu ozu ha n'isi were laa be nna ha. Ihe Igbo ma oge enwere ihe a na-akpọ ozu ire ure. Enwere ike eburu ozu ọ lara uwe, ndị ahụ bụ ozu a na-adụ azụ na-anya onwe ha, ya wutoro asị gị nwaada a na-eru ure na ọ chọrọ ka enyi ọkụkọ ma ọ chọrọ ka enyi ewu. Ihe na-akọwa bụ na a na-apa ozu ahụ, apa ure. Ozu na-ere n'ala Igbo, ejighị ozu atụ jonjoloko. Ihe a na-eme ozu owu ure. Maka gịnị? Ozu nwere nnukwute ugwu n'ala Igbo. Mgbe gboo, mmadụ nwụọ, okenye nwụọ, dike nwụọ, ajọ nnụnụ na-ebe, ọkụkọ na-atụ. Ị ga na-anụ ihe ọhịọ asị ụmụazị gbakpụsi ya ezi, gbakpụsi ime ụlọ na dike nwụrụ. Ọgaranya nwụọ, ajọ nnụnụ na-ebe, asị ụmụazị gbakpụsi ime ụlọ na ọgaranya nwụrụ. Mana ajọ nnụnụ ahụ na-ebe kedu gịnị mere o ji? Mgbe ahụ mmụọ a na-enye mmụọ ala ihe ọ na-eri. Mgbe ahụ nsọ ala dị. Mgbe ahụ enwere omenala. Mgbe ahụ ajọ nnụnụ mana enwere omenala. Ihe na-etiri obodo niile egwu nọ n'ime ọhịa. Mgbe ahụ omenala dị, nsọ ala dị. Ọ bụ nsọ ala ahụ, ideme nsọ ala, ime ihe n'ụzọ. Ndị nwụrụ anwụ, nna nna ha nwụrụ anwụ, ha na-ahụ ụzọ.
ọwụzi ugbu a ọtụtụ n'ime ha kpuru isi n'ihi na ihe eji ahụ eke ha adịghị, n'ihi na anyị apụgo ụzọ banye ọhịa. Ka m lọghachi ebe m na-ekwu ihe Igbo na-eme ozu uwu ọpụpa ure nwada regide ndị bụ ya na-eme otu a si eme ugbu a ịnyekarị egbede eweta ọkụkọ eweta ewu enye ha, ndị bụ ozu akwụrụkwa ofuma were ruo mgbe eruru ebe a na-edosa ozu n'ụlọ ya. Mana tata ihe anyị na-emezi iwu iji ozu atụjọ njoloko. Ọ bụ ya mere ozu enweghịzi ugwu. Enwere onyonyo ọhụrụ na-efegharị n'ikuku Apams nwere ụgbọala ọrụ pụtara. Ụgbọala ahụ atụghị ya akpati ozu, ọ na-agbagharị akpati ozu otu a na-agbagharị ya. Oge na-adịghị anya ọ ga-ezu ebe niile. Ka m gwa gị, oge na-adịghị anya a ga-arụpụta, a ga na-anya ozu jangolova. Ihe mee ị gaa n'ime ebe a kpasara onye ọ hụrụ onye nze dị ka mkpu okpokpo ahụ adapụgole na ụmụazị etigodi orima mpoporo isi ụmụazị etigodi esekewa osi agha. Ụfọdụ chu ha agbasisikwere ọwa hụrụ gị ka ụmụ Apans tụlara elu tụkwasị frego orima ajụ ebumegwolo onye nwụrụ ahụ. Ọ ya kpatara onye nwe ugbu ọ na-emeliwe ihe, onye egbugodere egbu a na-emeliwe ajụ na-ebu ha. Gịnị ka m na-akọ? Ozu enwezi ugwu. Mgbe ahụ ozu nwere ugwu, a na-asọpụrụ ozu, a na-akwụiri ozu ugwu. Ka m jụgodie gị, kedu otu ị ga-esi kwụnyere onye ejiri nya jangolova ugwu dimkpa dike nọ n'igbo ozu ewere ya n'anya jangolova, were ya atụ orima mpopo, were ya etisikeleme? Kedu ka ị ga-esi kwanyere ugwu? Mana nna anyị ga-ebute ụzọ. O nwere ihe m chọrọ ikwu. O nwere ihe ọ na-adị m ka ọnya mere eji wee n'anya ha jangolova. Ọ na-adị m ka mebi o nwere ike ha ele n'anya, ọ bụrụ na onye ahụ o nwere ike ọwụghị onye oringo, ọwụghị onye magana na onye na-ebi ụmụ laịfụ asịzie ka agbari oringo n'ọnwụ, agbari oringo ikpeazụ ya. O nwere ike mgbe ọ nọ ndụ jee ụmụ ọnọkọta ya jee nya jangolova jee nwa ngodo ụmụ ihe ndị ahụ si. O nwere ike o mee ihe ya. Ugokwu dị ya n'azụ. Ọ ghọtara m ebe ị na-aga, mana Igbo, omenala Igbo, ihe mmadụ na-asọ na ndụ ekwesịghị inye ya n'ọnwụ. Ihe mmadụ na-eme n'ọnwụ na ndụ ka a na-enye ya n'ọnwụ. Ya kpatara ije ebe onye na-akọ oke nkọ, ụmụ nwaanyị karịcha ala ọlụ na ala ọsụ ebe m siri pụta, onye na-akọ oke nkọ ọnwụ ụbọchị ọbụla a ga-eli ya. Ụmụ nwaanyị nwere ike ịnọkọta ofu nọkọta ọtụbiri ibi ebido kọwa ya nkọ. Agbaghị nọọ ihe awụ ihe onye a na-eme, nọọ ihe ọhụrụ n'anya, nọọ ndụ ọ na-ebi. Gịnị ka m na-akọwa? Dịka i siri kwuo, ọ bụrụ na onye na-abụghị onye oringo ekwesịghị ịgbara ya oringo mgbe ọ nwụrụ anwụ. Ka m bịaghachi ihe m butere okwu, m sịrị na ihe mere ozu ji ga-enwezi ugwu ugbu a na-akụziri ozu ugwu. Ihe eji ga na-akụziri ozu ugwu bụ ọwụ onye ejichara anya jangolova, ọwụ onye ejichara gba orima, onye atụlichara elu, onye ebuchara n'ubu gbaa ya fee ya ajụ ebu onye n'ime akpati, akpụkpọ ụkwụ oyi adapụga, okpu oyi adapụga n'isi. Ọwụ ya ka ị ga-akwanyere ugwu. Abịa na nke ọzọ, dịka m siri kwu mgbe m na-ebido, onye kpata ego ya rie. Mana achọrọ m ime ka anyị mata otu ihe. Abịa n'ụwa niile, ndị kacha aka nka, ndị nwere the longest lifespan in this world, Japan. Ka anyị jụọ onwe anyị, nwa Japan dị afọ 80 ya 90 or 70 years nwụọ, a na-asị na ọ nwụchiri anwụchu. Gaa na Google gaa chọọ ya. Japan kacha aka nka, ha na-adị 110, 120, 130. N'agbanyeghị ka ha siri ka ha na-atụli ozu elu, azịza ya mba. Ihe njikwute otu ahụ, ụfọdụ nwere ike isi na ndị a na-atụli olu owu ndị kara nka, celebration of life, eji ha agba oringo. Mana ndị ka aka nka n'ụwa bụ Japan, ha na-atụli ozu elu mba. Ụfọdụ nwere ike isi na ndị a na-atụli olu owu ndị nwa ha kpatara ego, nwa ha chọrọ igosi ha na ya awụgo ọpụta obie. Abịa ndị kacha kpata ego n'ụwa, ị na-ajụ Amerịka na Europe, ha na-atụli ozu elu mba. Oge m na-arụ ọrụ, oge nna m onye nwe ụlọ ọrụ m nwụrụ, onye nwe ụlọ ọrụ nwụ milonia, anyị ama akwara ya n'ụtụtụ oru na ehihie anyị ebido ọrụ. Ugwu ị ga-akwụnyere onye dị ndụ onye nwụrụ anwụ mgbe ọ dị ndụ. Nne gị, nna gị, mara ihe ọbụla ị kwesịrị ime ka inye ka obi dị ya ma nye ya mgbe ọ dị ndụ, ọ bụghị mgbe ọ nwụrụ anwụ. Ịtụli elu ihe ahụ iji ozu atụ jonjoloko ọwụwa omenala Igbo. Agwago m anyị na ihe awụ ọlọrọ ọhụrụ. Ilekwa anya, ọtụtụ ndị a na-atụli elu, pesentị 95, 95% wu ndị ụka. Enweghị onye ọdịnala, onye inyekere dị n'ala Igbo ga-anwụ ugbu a ụmụazị ewere eti ekele. Ọ ndị ụka ya, ụka nwụrụ nnukwu ihe ha ga-eme n'ọnọdụ a iji wee gbochie ihe. Dịka nsikwu mbụ,
onye chọkwara ịtụli ya sị gị nnọọ ihe ọjọọ, mana ana m ekwu na ihe a adịghị n'ala Igbo. O mere ka ugwu ozu pụọ, ozu enwezi ugwu. Ịchọ ịtụli echi tụlie, mana o zighị ezi. O mego ụmụazị na-ahụzi ozu. Elezi otu mmadụ ga-esi nwata ụjọ aba nwata ahụ, ọwụ ozu ọhụrụ ejizi agba eriwa nsa, ọwụ ya ka ọ ga-abịa ahụ ya, o zighị ezi. Eziokwu uche dị n'ihe ikwu, anabatara m ya maka na ka ọmụmaatụ o nwere ntakịrị nwata, ọ bụ obere nwa nọ na be nna m. O nwere mgbe nna ụlọ, so ihe pụrụ nwata ahụ n'ọnụ bụ nwata ahụ nọkọtara, ịma na obi aṅụrị ya na-akpị ya na ntị ya nọtara, obi a na-afụ ya magonu antị ya ga-esiri ya nne, ịma anụ na ụmụaka nọkọta nwa ahụ. Ihe pụrụ nwa ahụ n'ọnụ bụ, hei antị, achọrọ m ka a na-abịa akwa na be anyị, ya chọrọ ka a na-abịa akwa na nsị ya, nwa m dịka ị na-ekwu ihe amakwu ihe, kọma mechie ọnụ gị ọsịsọ. Nwatakịrị ama ihe o ji ekwu, ọ maghị ihe ọ na-ekwukwanụ. And ihe mere o ji ekwu ya bụ gịnị? Etu akwamozu na-esizi ya daa n'oge ugbu a na-akwa ozu, ọ dịka ebe a na-emezi agbazi akwụkwọ ma ozu nwụchuru anwụchu, ma nke kara nka kpukpuo ekpukpuo. Onye a ihe ejizi eme eji ozu emezi n'oge ugbu a, ọ dịghị mma. Ya nna anyị gopụta ụzọ, anyị nụrụ ihe ikwuru, uche gị ikwuru ọfụma, anabatakwa ya n'omia, mana dịka anyị si wee kwubu, ọwụghọ nọọ iwu nọọ ihe a ga na-eme, kama onye megịnị, onye kpata ego ya mee gịnị, ya rie otu o si sọ ya. Mana otu ihe anyị chọrọ ka anyị mata bụ na a na-eme gịnị, a na-akwanyere ozu ugwu, dịka nna anyị gopụta ụzọ si wee kwu na ozu bụ gịnị, a na-akwanyere ozu ugwu. Na mgbe gboo, na-eburu ozu na-anọta na a na-apa ha apa. Ozu kwesịrị ka a na-apa ha apa. Ozu na-enwe ebube. Eburu ya na-anata, ọ na-ede ebube, a na-apụ ya apa. Ọ wụrụ ozu nwaada na ndị otu, hei kama ihe ikwuru mgbe a, ọ dịkwa Chineke napụ ekwesị. Aga m aka nka kpukpuo. Anyị ga-aka kpukpuo ya. Ogokwu dị ya n'azụ, daalụ na nchịkọta. Ozu awụ ihe ọ ga-eme onye ṅụchaa mkpụrụ mmiri, ọ tụfee ya n'ubu ya, ọ magharị ofe niile elu, were aka ekpere ghọrọ ya. Ihe awụ iji ozu etijo njoloko. Ozu kwesịrị inwe ugwu, dịka o siri kwu. Ihe nwatakịrị a ji si ya chọrọ ka a bịa kwa kwụ ozu enwezi ugwu. Oge nna m ka ukwu nwụrụ, anyị jara n'ime ụlọ, o jeekwa anyị pụta ezi. Ajọ nnụnụ na-atụ, ndị odi ike a na-asụ. Ozu nwere ugwu. Ịnụ na mmadụ ga-ama ụjọ abịa gị, maka ị nwere ike ịnọ n'ime ụlọ abalị atọ ịpụtaba ezi dịka nwatakịrị. Mana ugbu a, ebe ahụ eji ozu agba maka ụsa, ụmụaka na-agbagharị ebe ahụ. Ele ihe ị ga-eji taa ụmụaka? Ịkwa ozu adịghị ihe ka ihe Igbo ya gaziere na anyị. Ndewo nna anyị gopụta ụzọ, ịgbalị ya na ndewo na ihe ịgwara anyị, ịgwara ka isi wee gwa ụmụ Igbo ha si wee kwesị ịdị na-apa ozu. Ya bụ gị onye ọma na-ege anyị ntị, gwa anyị uche gị, gịnị ka ị chere na o kwesịrị ekwesị ka e were ozu na-agba origo, ka e were ozu na-eme show? Nye anyị ya, gwa anyị ya na comment section. Gwa anyị ihe bụ uche gị. N'uche m, ọ kwesịghị ekwesị, kama onye kpata ego ya mee gịnị, ya lie ka o si sọ. Ihe ka mkpa bụ gịnị, na-enyere ozu ugwu ruru ya, na-akwanyere ya ugwu ikpeazụ. Ya, like this video, n'olu ndị iti, like our video, share our video, share and comment. Likes, share and comment. Tụsaalụ na video a. Ọ bụrụkwa na isonyebeghị na-asụ Igbo, follow us. Na nchịkọta anyị na-asị gị, na-asụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Anyị bụ ofu. Ka emesịa.